Ofuo. You see, I'm all this no way keys. No dey talk like that. You know everybody living in Imo with that Forget, like you this. guys are not organized. These days, aka na-esi nwa, aka na-esi nwa. Eh? Nke na-ekpokasịzi m arụ bụ na ịkala obi tita tita ọga m alịa 50K ya just na n'orie ọta ịta bụ naanị ịma ife na-ewute m. Niile na-elu na ịdị very calm. Like akwụkwọ ya esi enyi gbasa nta nwa ogbe nekwu ya nekwu ya nekwu ya nekwu ya mara mara ee. Ekwugo ndị ime ogbe na-ada azụkwa azụ. Ụmụaka ime ogbe, no respect. So disrespectful. Imi isi a na-aka akọ o.